ụmụnna m ọ bụ gịnị kpatara na ndị Igbo na-achọ mgbe nsogbu dapụtara wee jikọta onwe ha ọnụ dịka okwu ụmụnne mana anyị ga-amanụ na njikọ ejikọrọ na ọgba aghara ama dịka nke eji udo wee jikọọ n'ịma na asị na onye ọkụ na-agbabi ya na ọ dị-achụkwa n'oke maka na ọ na-abịa eme ngwa ngwa emeghị ala ọdachi mberede nyiri dike mana ọkwa mberede ka eji agba odogwu egbuo dike n'ọgụ ụlọ ụbọchị ọgụ ama achọba dike na ụbọchị amụrụ dike na mba ka a mụrụ ibe ya odogwu ji bụrụ n'odogwu mana afọ egwu a na-akụ odogwu bụ odogwu mana o nwere odogwu ka odogwu Chineke kere igwe kee ụwa ọgwọ gị ma onye ike mana onye ikele amalọ gị ọ bụrụkwa na mmadụ jere akwụkwọ bụ na ọ ma ife abịa n'Imo steeti ịma na enwere mba ịtọ enwere mba anọ nwee mba ise ma nwee mba itoolu obodo niile ndị a pancha na-emebe ọfụma ụmụnne biko gee m ntị n'onu nwoke mba isii bụ onye na-enweghị afọ ojuju onye mba ise bịara ọgba nkwụ nwa ya onye mba isi webanye n'ụlọ bute akwụkwọ o teela ọgọ ya nwoke ife ọ ga-eji mgba nkwụ nwa ya yesio akpati akwa jọji ise ị ga-egota ya egota akpati abalị 16 ị ga-egota ya egota akpala isi 19 ị ga-egota ya egota akpa ụtaba 5 ị ga-egota ya egota ibụta mmanya wiski efi Igbo ọ ga-ezulili 5 efi Awụsa ọ ga-ezulili 7 ọkụkọ 50 ị ga-egota ya egota mbaji 50 ị ga-egota ya egota anyị enwe nọdụzi ala wee mmanụ ndụ ọ ga-ekwekwa omume nwoke Mbaise mere ife niile ọgọ ya dere n'akwụkwọ ngwa gezie m ntị n'onu ka ibu n'ife odogwu ji karịa odogwu nwoke Mbaise gwalọgọ ya nwoke onye Mbaise n'obodo fa na fa nwekwara omenanị ife niile bụ okwu mme fee wee bịa ya bụ ije na ị ga-anakwa fa nni ofu ji na ofu ọkụkọ fadị mmadụ 50 maka na nwoke bịabala ije
jelu n'ọgbọ ọlụ wee chita ndị a na-amacha ọrụ wee jebe ebe ọgọ ya o jee gbaa nkwụ maka na a sị na onye aghọ na-aghọ ife a na-efu funny man die funny man burial ije odogwu bodogu odogwu bodogu odogwu bodogu mana enwere odogwu bodogu odogwu bodogu odogwu bodogu odogwu bodogu mana enwere odogwu bodogu iberi na-etinyelu ugbe n'ugo n'isi a ga-anagbakwa nri ofu onye ofu efi fadị mmadụ ise ndị niile egbe eriri ụkwụ na ga-anagbakwa nri ofu onye ofu efi fadị mmadụ ise n'ime na ị ga-emenụ nke nwa tupu fa wee ribe nri maka na ụbọchị a mụrụ dike na mba ka a mụrụ ibe ya n'ọkwa n'ebe abụ ka nọ na-akụ egwu m egwu ọma Chukwu nyere m ha ekwentị m wee kụba giriri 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 ntinye ekwentị m na ntị wee jụba na onye na-akpọ o wee bụrụ oke nwe jikwela na efi odogwu karịrị odogwu onye ọjọọ Sunday nwadị ji ekwu ichie nwa yiri nna ya onowu igwe bike Sunday si mụ bịaba Eko ọ sị mụ bịaba n'ọma wọdọfi eseti abịa kọrọ ya egwu odogwu bodogu odogwu bodogu odogwu bodogu Sonic odogwu bodogu odogwu bodogu odogwu bodogu odogwu bodogu Sonic odogwu bodogu elute masa bụ ebe njere ka mba n'ụgbọelu ka njebe Eko mgbe kwudo onye ọma ude nweze onye ọma Theophany nwene mmụọ o wee jụwa m ebe na-eje nsị na ana m eje Eko ka njebe onye ọcha nwadị ji ekwu o wee kwụọrọ m ụgwọ ụgbọelu wesị m gaba atụ n'ụjọ elute m Eko City mgbe chọmanụ ndị bụ n'odogwu onye ọma igbudu naanị ike Ikechukwu nwa Chukwuma ichie nwata ya na chi adị mma ojimote ma ọgọ bịa kene agụ igwe bike kedu maka oke bụ n'obi odu udukumuga ma kingdom ọ bụ na-eche ndụ n'ụmụ eyisi ofu ego n'ukwu koro odeni mo n'aka mkpịsị nwa na ya eze ayọ oke bụ n'obi bịa kene chedogu eji ọfọ eze ọkwụ aka m mbọsị kwala nna gị ọ dị ka na-agba ọfala nwa ọgụ eji ọfọ kpakpando ụmụ Chime ekene kenele m Honorable Ebele Ejiofọ Obama Anambra Honorable Mandela Aniocha Member Anambra House of Assembly Aniocha 1 Kambule Bumu Jebe Agụrụ Kanjebe Noha Village Kankene Josiah Ofo Mbuka Ọba nke izizi na Agụrụ onye si ndị Agụrụ kwa ibe dị mma na ya ga-emelụfa ya ọba onye ji gị n'oji ife wee na-ekene Chief
Fidelis Obiefuna Ugwefi Azifuaku, National Chairman, United Friends Club of Nigeria, Board of Building, Chibu Keneria, Chief Salad Yabosha, Ototo Mamuru Nanago, Adobota Fecheta, Otibu Ninya Tinyonu Nokua, Onye Jigi no Jife, Wenekene, Mr. Emeka Alachie, kedu maka Malaki Ọmụzụrụọla, onye zọba onwe ya, ekene kenere m nwanne ozu na-asụ ozu arụ, Philip Obianesi, Love thy neighbor, bọsị nke nwanne, ezi ọhịa na ahụ, ije. Kedu maka Nestor mmadụ ka ife ọ dịra Chukwu mma, Emeka Ezekwe monume kene, onye ọma nwata kwọcha, Emeka bịa yiri n'ụmụ, onye ọma nwata kwọcha ka o zụrụ ọbịa anya libe ife. Odogwu bụ odogwu, odogwu bụ odogwu, odogwu bụ odogwu, mana enwere odogwu bụ odogwu, odogwu bụ odogwu, odogwu bụ odogwu, odogwu bụ odogwu, mana enwere odogwu bụ odogwu. Hey! Ekene kelere m Chief Ken Nwanyị Akụrịa Ugwu Kizi n'Enugwu Ukwu. Kedu maka Nnaji Nwajiagụ Subudu 1 n'Ọbụ. Kedu maka Anthony Ike otu onye, Tony Link Group of Company Nigeria Limited, Sonny Bobosi kelere Ugo Buzuo, oke nwa amụrụ na Agụrụ, Fidelis Edokam ọ dịla Chukwu mma, Nkizi na Nnewi. Odogwu bụ odogwu, odogwu bụ odogwu, odogwu bụ odogwu, mana enwere odogwu bụ odogwu, odogwu bụ odogwu, odogwu bụ odogwu, odogwu bụ odogwu, mana enwere odogwu bụ odogwu. Dudu Nwobiakọ, Osobulu n'odogwu, Ochendo ndị Igbo na Ghana, osobulu n'odogwu, ụgwọ afụla ego na-ada dị nnukwu, osobulu n'odogwu, Fabian Ojua, osobulu n'odogwu, Fabrica Nigeria Limited, osobulu n'odogwu, onye gigi ji fe. osobulu n'odogwu, Kedu maka Sọnda atụ egwu osobulu n'odogwu, gburugburu n'Igbo land, osobulu n'odogwu, onye gigi ji fe. osobulu n'odogwu, Chimezimora, osobulu n'odogwu, Oyimụ nwa mụrụ na mma, osobulu n'odogwu, Akụ Nwafọ bịa kene, osobulu n'odogwu, Nduwe isi ọnụ ọla, osobulu n'odogwu, onye ọcha nwe eze nne ya, osobulu n'odogwu, Oyimụ mma egburu na mmiri, osobulu n'odogwu, onye nwere gị nwere ife. osobulu n'odogwu. Kedu maka Ikechukwu Okoye Ọdịike, Icon West Africa, Odogwu nwa, Agụ Ife adịgo, Olisi Ilebu na m, Odogwu nwa n'isoburu n'Odogwu, Ebuka Ogo Ejiọfọ, Buka Sodiq Nigeria Limited, Odogwu karịrị odogwu, Chibuzube ezu ọnụ, Papa Ejima n'isoburu n'Odogwu, Odogwu bụ odogwu, odogwu bụ odogwu, odogwu bụ odogwu, mana enwere odogwu bụ odogwu. Ekene kenelu m Tochukwu Nnọli, Good Doctor, onye m kenelu, Abụdola Eze,
chap Sunday Nwola Agwụ oji moto eme ọgọ isoburu odogwu Chief Sunday Anijegwu osoto nwa ichie nwa yiri nna ya aka igwe bike onye gigi n'oji ife onye ụbịama na-azụ omela ọla n'ebe kwanụ onye ụbịama na-ada eze afọ juru m nne m aka kwọli onye ụdama na-adọ m ọkachi ya onye si gị mgbe ọ na-aza ọchịrị ọsụwa ọ na-aza n'ọnwa na-etili ọla olo ọ na-aza n'ọha ma dike onye ụbịama na-aza na-eri akụ mba onye ụbịama na-aza omenyi onye ụbịama na-aza ebekue dike sọni n'ọgwa gị bụ ebekue odogwu ichie nwa adịji egwu bịa kene onye ọma sọni onye ji gị n'oji ife iburu isi na nwa ọkwa onye kene sọni ekene ya onye kene sọni ekene ya Sunny,